Ụmụ Igbo ibe m, ekene m unu. Obi dị m ụtọ nke ukwuu na njem aka na-achị Anambra Steeti jere ịga hụ Ọhamadike Maazị Nnamdi Kanu n'ebe a tụrụ ya mkpọrọ. Gọvanọ Chukwuma Soludo nwa Mgbafọ, ekene m gị. Onye mara ihe ọ ga-eme ka ala Igbo dị mma, ya mee ya. Onye mara ihe ọ ga-eme ka ọganiru nnachite azụ n'ala Igbo, ya mee ya. Ejikwa m ohere a na-ayọ ndị ọrụ ọnụ na-eru n'okwu, ndị eze na ndị ọzọ na ndị ichie na ndị Igbo niile dị iche iche, bikonụ tinyenụ ọnụ n'okwu a, meenụ ka ala Igbo dị mma, ka ihe gaziere ụmụ anyị na ndị ọzọ na-eto eto.